Anachetaga mazụ na Volt 104.3 FM na-asị unu daalụ kunso enọnyela anyị n'ụbọchị nke taa. Yes, onye ọ dị n'aka ọmụọba ntị Chinazọ, ọ dị m n'aka kịta na asọ ya ka m ji esi ka m bupụta nnọọ ka m gbasaru na aka m ka ofu ife nji maka ya wee bịa ka ofu nnọọ ka aka m ra na opere mpe ka o buru ibu. Yesterday I kwuru a lot of things gbasalụ ịmago na ife gbasalụ nwoke na nwaanyị, mmegbu dị n'etiti nwoke na nwaanyị in terms of otu nwaanyị si treat di ya ma otu di si treat nwaanyị ya. So anụcha m a lot of things unu kwu, a lot of people nwere ife fa chọrọ ikwu, but ka anyị gbagodu kpim na ya bụ topic first, because ama m na a word asị na English adịghị enough for the wise. Ịmara ihe ịmalụ first thing bụ ndụ. A na-azọgodo ndụ wee zọtabazie ihe ndị ọzọ. Onye dị ndụ na afọ ezinụlọ ya, ọkwa na onye dị ndụ bụ ihe na-akpakwu ego. Onye dị ndụ bụ ihe na-emekwu n'ife dị na nwaanyị. Onye dị ndụ wee ka nwenwu arụ dịgodi gị, onwe ụdị happy ị ga-adịgodi wee menwuo n'ife ịfụnanya, ife love. Onwe ahụ na-agbakasị gị, a na-akọrọ gị akụkọ love, na-akọ ya na-akọfu akọfu. So all the very important that na our sanity, mental health anyị na I keep it in check. God ya. All the very very important. Maka ihe na-eme gị bazie mental. Ịma na gịnị me? That is where the case has finished. Ọgwụsigo. Anya bụ na onye fụzia gị, ị na-erikwa nri mana ọma ndị ka ị na-eri n'ihi ezigbo akwa, mana ị ga-adị ka onye anwụela anwụ n'ime ya bụ akwa. So all the very important. O ruo n'ife anyị ga-eji wee ara na-achị ichepụ anyị. You leave. Make sure that now you take a stroll or walk in the park. Anyhow, make sure you find the sanity and peace. Now, kaiga ni rudi ko se basatalo. Onye na-akpọ very dark man. Amara mmadụ onye ya. Na onye na-akpọ B-Lord. Amara mmadụ onye ma maka ndị a na-abụ. But ife na-eso okwu. Because there were a lot of people tinyegolo ọnụ n'okwu. Even myself, for the first time. Ntinyela ọnụ na ya bụ okwu online. Abụrụ m onye ọya ije na comment efu my comments. Abụrụ m that person. Mana ihe a bụ ihe gbasara ego, gbasara business and gbasara our brother. B-Lord bụ onye Anambra, onye I think Ebenebe also. I think around that area. Mana obi n'Ọka. Ọgụ na Unizik, ọgụ kata anya bụ akwụkwọ ọgụrọzi. Ọ ma ihe ọ chọ wee jiri time o eji wee nọ na school wee were ya mee gịnị? Chụba akara aka ya. Chụtakwu ya o. Maka ọ bụrụ mmadụ niile chọrọ akara aka ha na-achụta ya n'oge. Ọ bụrụ ọkwụfa mmadụ niile na-achụta ọnụ fa n'ife gbasara akara aka ha. Wee chụta ya. Mana ife anyị notice bụ na due to na o nwere esemokwu dịịrị na very dark man a na-akpọ VDM. O wee tinye phone, o nwere iPhone 17 Pro Max. Wee sị nekwa o. Na unu ama na iPhone 17 Pro Max a na ị ga-enweta nwunye for 450,000 naira. Ihe a na-ele 4 million. Normal new iPhone 17 Pro Max wee be 4 million naira. Mana kịta ọ na-asịzi unu na company ya na China or na o butere ihe a from China, maka o nwekwe company from China. Na o jekwe na China o wee sifa si rukenere ya this iPhone si welu XR, iPhone XR. Wee lụọla ya iPhone 17 Pro Max. Ka o lesi ndị bụ n'ụwa na-atụ n'ọnụ. Ịghọtago ndị chọọ iji agba phone zala afa. Ndị I want to belong. Ka o lesi fanya na 450. Na ọka alụfa mma na fago onye bụ iPhone bụ iPhone. Until you use iPhone ọ ya wụọ baa n'anwụ. Color gị achaghalịa. So ka ewelu iPhone XR ahụ wee clone olia iPhone 17 Pro Max. Because me ọ cloning ọ bụghị original. A wee mechacha ya wee bunata ali anya o. Wee si nekwa phone a. Na ihe a bụ upgraded iPhone 17 Pro Max. Na ife dị iche bụ na engine dị na ya bụ engine XR. Apps dị na app SR. Mana na ife ndị ọzọ bụ 17 Pro Max. Ine na-azụ ya ọ dịka 17 Pro Max. My dear, ndị be anyị nke a na-akpọ very dark man wee mee gịnị?
wee vụrụ onwe ya wee bịa wee sị Billboard ichetesikwe na nọ na China ka eke esi na-elesi ndị mmadụ fonu na-eru ha dị 300,000 for 450,000 450,000 na nyanwa na onwe ya ga-ele ya 280 na ọ ga-ele ya 280 no shipping nothing na ndị mmadụ ama nkwụ ụgwọ shipping. Ọkwa ebe a ka okwu nọ wee bido ụfọdụ na-asị na Billboard dị na extortion ka ọ na-extort ndị mmadụ na ọ dị greedy. Then ụfọdụ dị si na kedu afia VDM bụ very dark man na ọ just were reggae ya wee spoil ya blue Billboard na ọ just were in reggae spoil ya na ọ bụ na ọ chọọ ịzụ n'afịa na ọ chọzị ịbanye business. Moreover, VDM abụrụ a businessman, ọ wụ an activist. Anyị ga-akpị ya activist maka ọ na-ekwute elu ndị enwere ọnụfa. Ọnyanwa bụ onye ọ ya wee pụta online efu ọsị gị mba na nke anụ a mekwa na mba and ọ ga-emeki sure gaa to the end of the world imeki sure that na onye bụ na onye anwa bụ ife mere ife ọjọọ na o take punishment na the punishment rulia na o mee gịnị na o mee the punishment. So wee na-asị na o wee na-elesi pharmacies phones na ọnụ ego na meanwhile na ego na si weteri anya bụ phone na ọ ga-eme gịnị si weteri anya bụ ego weta 280,000 naira unu na ọ ga-elesi unu ya bụ iPhone na ọ ga-elesi unu ya bụ iPhone 17 Pro Max refurbish clone upgrade n'ọnụ 280,000. Ebe a ka problem nọ wee bido. So a lot of Nigerians nwere a lot of things to say. Ndị kpọrọ VDM bad person, all the wicked. Ndị kpọrọ kedu afia Billboard wicked man na o mere nke a menta mee imo. Ịghọtago? So a lot of people nwere no na extort, no the greedy. In fact, VDM endrokwa ebe ahụ. O jekwa jebute kedu afia moto. Amagwodum na nwata nwoke na-elekwu moto self Billboard. Echem na ọsọ ife crypto ka ọ na-eme because ọ na-eme crypto, anything crypto. Onwe kedu ife a na-akpịa, onwe website link, in fact onwe banking app nke ya. Na that banking app ị ga-akwụnwu ụgwọ NEPA bill, ị ga-akwụnwu electricity, ị ga-akwụnwu water, ị ga-emenwu transaction, whatever you have, ife ọbụla ị chọrọ ime ị ga-eme and I ma ego one that costs. This onye nwere more than 10 million subscribers or users na that link, whatever, na that banking app. Agbapụdim na ọ na-ele moto. Ọ n'ụtụtụ a ka mma na ọ na-ele moto maka na VDM bịazi wee sị ya na moto anụ ọ na-elekwa for 33 million, 33 point something million. Na ma price ma shipping ma ife niile bụ 17 point something million. So we be tinye 3 point something million when that's double the money. So olo ofu moto recover kwa egi ozugbo. Olo ofu moto recover kwa egi ozugbo. Now mo ba nti Chinazo problem nwere abro doubling the money. Our business ki na-eme but my problem bụ that na no poor people. Ndị na-enwere ike ije nwa obodo ebo because you will agree with me na ndị rich men na they hardly buy anything in the country. Onye mere onye nwe ego ozije ụmụ ya obodo oyibo before mori ụmụ ana send zere nke ana inwe ike ijebe a man kita anu ihe niile ọ na-eyuzu bie bụ obodo oyibo ka o si gotia. So si ihe ga-afụ na ogo na bie bụ ihe ọ na-eri n'ọnụ food stuff. Kpata ọ bụrụ slippers da na ọbụkwa na ha na-eyikwe bedroom slippers. Ibe ya aka n'ọnụ ọsị gị na ogoro nke a how many pounds. Igo ibe ya aka n'ọnụ ọsị gị na ogoro nke a na dollars. Ibe ya aka n'ọnụ ọsị gị na ogoro nke ego na. My problem ife na-ewute m now bụ na gịnị me no poor people. Ndị dị ka m kịta anụ a anyị na-achọ iPhone 17 Pro Max maka anyị na-eme content ka kamera dị mma ka isoro n'ife a na-eme. Ndị chọrọ ibilong, ndị chọrọ ịmago I deal with 450,000, double the money, check in 280. Akwa na ekwe ha ọnụ VDM sikwa na ọ na ekwe ọnụ at all.
n'ihe ọ nọ na ya bụ gịnị meelu m ife a ego one ojekwejiba price ojero mebe pricing so na o nwekwa ike ọ price ya because na o ya ego in fact na ọ price as onye na-ego ofu piece sef na ya reduce uri ego. So imagine onye na-ebuzi na bulk iwe ya abịazi bucha 450,000. Now ajụjụ m bụ this, ọ dị gị ka ọ bụrụ na Blord tinyelu that phone ọ bụrụ iwu na o yeli ya 280 at least not 300 ma 320 ma 350 ọ dị gị ka enyi kedu afia VDM anyị akpụ ya n'ọnụ, ọ dị gị ka ọ ga-akpụ ya n'ọnụ otu osu ekpụrụ ya. A sịkwa na ha na-abụ nwere issue, yes ha nwekwala issue because why na ọ kparịrị mmịa na ọ sị ya na ha na-abụ bụ ndị oshi naanị ya na-emekọ ihe. VDM akparinube mmịa o ọ kparinubela anybody nọ naanị ya na-emekọ ife ọchọ ịtụ gị bọmbụ ọ tụọ gị ya direct ọ dịghị achọ anybody ebe ọ ya adado mana gị nwa na onwe gị chọzie ịkụ ya ọ na ya akọkọnye mmịa n'ime ya. So ọ pụkwa esi that na ọ na-ebukwa elu mmadụ ihe n'obi na ọ ga na-ataget gị na ọ ga na-ataget gị targeting until the day ị ga-adanye n'ọnya. Enwere m issue with okwu a nke a bụ dị amata even though na ịkpọnye nne mmadụ ma nna mmadụ ma nwanne mmadụ na amata gị na mmadụ nwere adịrọ mma ka ha bụrụ ma issue bụzi na etukwurugo m ha na cheke ife a eru n'azụ gain dị mma mana oke gain adịrọ mma. Kwa ụbọchị anyị na-ekwe I think this week or so ị ga-enwe gain. Onwere onye na-eje ije zụọ afịa ka o nwee loss, no. The plan is for you to have your gain, but ka anyị chetakwa that na agwa afọ ị na-ebu na ịdị ebu one na ị na-ebu many as possible. So ọ bụ na iji ofu na igolu ime shipping which na nnukwa 2 na Blord na shipping ya bụkwa free o. So a lot of these people na-eme business na-atụnata ngwa afịa ha ebe a na-eme shipping free because all line efa ihe akwụgodo ụgwọ one chicken money small money ka ihe akwụnye because all daily thing all ife ị na-eme kwa mgbe so inwego mmadụ na that line. So ajụjụ m today bụ ọ dị gị ka ọ bụ na Blord wedatalụ ego this phone to at least ọ kwesịghị ịba 400 ya ha ba na ọ dị gị ka VDM akara ekpu ya n'ọnụ or not? Because anyị nwa na onwe anyị kara attack VDM ọ bụrụ na dị ego abụrụ double the price. Ọ bụrụ na dị ego abụrụ double the price anyị ama ụdị mmadụ m nkịta anụ anyị nwee dị ya gbasa mmasị mba na onye m chekiche mgbakọ iru gbakọ azụ igo ngwa afịa 500,000 ti ya 600k extra 100,000 ọ dịrọ bad mana nke ngwa afịa 500 tisekwu ya 500 ọ dịrọ mma ma tinye 450 ọ double the price ka ị na-enweta. So it's as good as na iji ego gị baa afịa mana ijiri ego gị baa afịa. Why? Because ị na-enwetakwa everything. Kpọọ m na 07060485853 ma kpọọ m na 09155708347. Hello. Ka ime? Ndị oyi ka afa gị na ebe isi akpọ m? Ekesinu nnọọ. Vicky ihe nchọrọ itinye n'ọnụ n'okwu a Blord and very dark our man. Blord is our man too. Nke bụ eziokwu bụ na ego nwoke a tiele ịmara VBN ọ na-apụta na social media now onye na-enwere isi because ihe ọ na-ekwu bụ verify. Ọ dị ka nwanne anyị nwoke Peter Obi or verify man call ati BVN just ego ge sizzle on naptala gya whatever. So icheke okwu a now the gain Blord tell na the okwu ego the too much ego the too much whatever because I don't see the reason why I na type I no na afufu no onwe na Nigeria I no ya ichozi bubetizila ahịa ka ka ga dikiba tiekwa anya afufu n'enye. So for my own opinion there in there ekwu there bụ na BVN boyo bụ na Chineke move telephone Nigeria for the youths
for go for the youth. I don't come here, I brought money, Edo, I'm going to state. And to be here in the media in Nigeria, man. Oya bụ okpuru ọra anyị nwere na Nigeria now. Enwetakwa onye dị ka anwa mmadụ ịtọ. Man in Nigeria, they go man because the man or don't see or that mmadụ egwu ya ma bụ the right truth ahụ. That's the reason why they go na emechekwa attack, emechekwa ihe niile, ọ na-agakwa ebe ọ na-aga. When that man is a man ọ bụ enwegode problem enwe na oge bụ ụzọ jego there before president of Nigeria go. So onye atakwana DVN ụta because now the guy is a good man of people. Our brother being nke na-eme azụ ahịa phone na ahịa ihe niile ọ na-azụ ya butunete aka na anyị na-ata afụ n'obodo anyị maka anyị sa strọ enweta dị ego isi a na ihe emela anyị ka ọ dịrị anyị izi emekwenye ka ọ dịrị anyị izi na ọ bụrụ imezie the gain times 2 ọ karịzi mmadụ onye ajizi je chọbazia nke bụ original chọba dị n'obi chọba dị ego go dị original na ọ bịaba ego nke echi omebikwa again ọtụkwa ego again. Ya bụ ihe m chọrọ itinye n'okwu a biko nna m jisi ike ka ndị ọzọ batakwa. Daalụ sọ, daalụ Ekesin. Alright, 0706-048-5853 and tupu anyị gakwa n'iru cheta na anọ m live na YouTube na vote Odenigbo ije ebe ahụ isonyela anyị live otu anyị si eme otu anyị si aga na the studio. Chetakwa ka ị subscribe ọ bụ na subscribe be then ị engage ịghọtago then nọnyelụkwa anyị. Hello. Ka ime? Mgbede ọma. Ka afa gị na ebe isi? Joseph nnọọ. Okay. You put it on. No. I didn't even know we are using filter. Oh. Thank you. I don't know maybe business here with the game, but the condition whereby you need that carry, getting that carry the capital is that there is not a criminal attitude. And not upon that, this one I make go for no, I don't have to use a go for it. They say, I tell me to the other already get the phone and a papa 1,000 million. Okay, anyway. Upon the phone, I brought back the that is a iPhone 17 in Canada. On top of it like this, you could get a map where you go carry. Sometime annually. Yes, so you put your dress no your job. I'm getting me and I did it, and then moving your money in all our business, glad for them to matter. Now, you need everywhere, but you come with everywhere, I'm not stealing by Turkish, pure stealing by Turkish. It don't make any sense. One other woman like this, you make the air this a big expose. And the guy named I don't know how much in Africa, we are not the real. Yeah. I don't know, I want to be good at this, I will do that in over. Yeah, you know the regular dictionary. Daalụ sọ, daalụ. Achọghị m itinye nọ ndị Igbo ma ndị Igbo because adị m sure na enwere a lot of other people dị guilty of ife a nnafe ekwu maka ya. Enwere a lot of other people dị guilty. Mana ọ ya adịbagodu. Hello. Good evening. Ka ime? Faith nnọọ gaa n'iru. No, na ọkwa ha price na-ebute ọrụ problem. BTM kwanụ bụ a kind of savior Nigeria now. Ọ dị ihe ọ na-ekwu ọ na-emekwa ọfụma ya. Mana ebe ọ bụ na BTM abịago na social media bịa kwuo so being a businessman, you want to business go and let's
tell only that I go to India, 500,000 Bangladesh, yeah, carry pay one Canada, okay, either no what I give, I am back to business. I'm not a hack, they do to me. I'm going to even put the way I have one day. Daalụ sọ o. Alright. The issue bụ na nke nye anwụ ijegodo kwụba ụgwọ nude VDM bụ na amarọ m ihe a ya akpọ ya bụ omume but ọ igosi gị that there is something fishy. As a businessman, mmadụ bịa sị gị na ị na-adọbụkwa the price ọkwa ihe ị ga-eme bụ ịpụtakwa isi anyị but nyanwa na-efili ihe mfili na Billord na-efili bụ that no or anybody explanation. Just like every other person na-ekwu all business so ihe ọ bụla ọ chọ o mee anything he wants o mee with the business forgetting no hard earned money ndị mmadụ so ihe ọ na-egosi bụ na ego anyị kara iji wee go product ebụa ka anyị jizi egozi ofu n'isi ya fonyanwụ ime na ihe VDM ga-eji wee meri ya this case ọ na omeri gị amarọ m ha na-agba amabe akpọbe result anyway anyị agbabe onye meri inu bụ that na VDM did underground investigation. Like, sweep the whole of tech markets in China. Show that XR, prove online that now one XR adios in Afia. Now XR is in Afia na apples there, no few places ki game with here. Secondly, say that now obgodi ni choy me ha no na you can ki ge so eme the shipping. Normal look where go now, but na nya one onwe na obu na icho the iPhone. Well, yes, Afia ka na azman ihe na ajuzi kitabo. The beef between the two of them. When ki bu no nya one move push VDM. I think no people here at the video. No gboro mmi onyo shi no na echi ya n'isi mmiri. No ta nya bụ nwanne nya ka oru na nya bụ isi mmiri. But who mezi anyị nwa body the buyers I realize here na nwoke a na-eri anyị o ịmakwa ihe bụ na itiele afia itiele ihe na afia je tinye double the price so ihe kwesịrị iji wee ihe kwesịrị igo with ego kwesịrị iji wee go material na abaka njizi ego ofu you can imagine and ihe na-ewute bụ na Paul Masses bụ ife na rush these big men ego ha things and these big men adịghị ego anything in Nigeria. Yes. So, mom na 0706-048-5853. I'll be a different opinion actually from you. What's Keki? Good afternoon. Keki me. Obi Anacletus from Maryland. Obi Anacletus, no. Thank you. Actually, anyhow, VDM Chorebiazo diplomacies. Mana underground investigation in China. For the price of 280,000, according to him. Or check what it will cost this man to clear it from this thing. What is it called? From ports in the hands of the customs and everything. The monetary, because all of the importation business in this country will tell you, even if goods, Nigeria, what it takes them to move it from Lagos to wherever they want to go. Now, the more expensive than what it takes them to bring it from outside to even this country. Okay, mana ajụjụ nchọ ịjụ gị na bụ na ị na-ekwu that na whatever it is eji move these goods, not the good, no, all the equivalent to doubling the price or. Let me land there and I will answer you. Okay. Dalo Sekesin. Dalo. All right, 0706-048-5853. My bomb na 0915-570-8347. Hello. Hello. Good evening. Good evening. Keki me. Adema. Kafa. Ai na hai gidi ni ano. No. Kafa gina. Kafa gina ebe isi akpọ m. Okay, afọ m eze nwata. Esi Maryland na-akpọ. Eze nwata no. Okay. And the na even na business over business to when you put it money to. How onye ka na challenge ya
ọkwa gọọmenti onye akwụrụ ụgwọ ikpeazụ ọkwa gọọmenti ka ọ ga-agbajiri ebe ọ na-ekwuchitere ụmụ ogbenye maka na onye nwere ego ga-egowe fụdụ 4 million a na-ere ya 4 million ya mere ebere adị m anụzi ihe ị na-ekwu. oke jisi ike ka ịkpọghachi m azụ netwọk gị bịazie ọ dị emezi okwezi ka anyị ihe ị na-ekwu. 0706 048 5853. Hello. Meaning of stealing by Turkish. I know that guy. The police asked them, I got what food details, meaning of stealing by Turkish. So they might want me to ask you to that this. You say by if Taze, you say woman, what the woman professional business here after Nigerian world regulation. Nigerian world regulation. So it means that not one of them is to so that you get no instead of them take the team to issue to I have an operational business here. That is stealing by Turkish now. So going with that, this now after this now after this now one go no yeah not too much the there. So for that is there again. Why you go get them business again? One man is like that. Why you get here and this news them here? So it is 2 naira this 4 naira more or pay naira. Okay, that is the normal thing in Nigeria world regulation. That's why I don't mind I'm for here. After an hour, we will actually really like that. Let's just roll for you. My know it's no matter that is another fraud on the matter. All the things is doing one. The more I need to worry. Oh yeah. And you go now. When you let the man come like this, that is one year. And you go through the other things is doing one. So for now, what is that is the reality. So when you may have forget no going in about how to do that. No going more than that business. Forget there. So I want to marry in China. That's why you need to China. No wonder. You don't ask it. That's your oil. You go take that picture, maybe another day. Okay, so people think that is a book on our which is quality and the Roman price. It is about here all of the Nigeria. When you do it, you put where and yellow with it. Daalụ sọ Joseph iwe dịkwa gị n'obi mana anyị ga-eji ya nwayọọ nwayọọ n'ọkwanụ nwayọọ nwayọọ ka eji alacha ya bụ ofe dị ọkụ ka e wee nwee ike ịmago ka o wee na-adaba ka o wee banye ebe o kwesịrị ịbanye. Hello. Ka ime nnọọ ka afọ gị na-ebe isi akpọ m biko. Nnọọ onye ebuchi nnọọ mmadụ abụchi onye na wee gị o tekwa nnọọ. Na-anụ ihe na-ekwu. Oke biko jisi ike kpọghachi m azụ. Asị m ka njụ ọ bụ na mmadụ ga-agwanwu m ife bụ oke ọchịchọ n'oyibo. Oke ọchịchọ n'oyibo. Anyị sizi ebe a wee mazie ka anyị ga-esi wee na ije a ifuru ije anyị pụtara kịta anyị ga-anwa ka anyị ga-esi wee na ya but the first thing m ga-agwagodo m bụ kedu ife bụ oke ọchịchọ n'oyibo then m kwuchezie ya na agwazie m na ihe a na-aga between mmadụ na-aba kedu onye bụ onye oke ọchịchọ n'ime fa na-abụ. 0706 048 5853. Hello. Ka ime Daalụ sọ ka afa gị na ebe isi akpọ m. George nnọọ. Okay. Okay. When I get what I saw in the town, I'm going to have something 9 million over 4 million or 2 million or so. But I think I had 450. I did have to come over. They will return for 20 million. Anya bụ the idea ka enyelu ndụ ndị mmadụ aka.
So onye ọbụla na-eji fake life a na-ejichi ọfụma. Fake life na ndị 419 na-enweta. So onye na-ego phone 450,000 abụrụ the poor man. So si asị na not for the people. And ọbụ na ya nwa na-elebe essential commodity. Not too essential or the mmadụ na-eji ikuku. Ọ dị ka mmadụ ije dobe moto, ide ele moto 30 million. Onye ọ bụ na ọ laikiri ojegoro ọzọ. About his friend, he is going to have a problem. The friend, the other end can afford something. The friend is saying 200 and something thousand. We open a go 1 year here. You need the rejection and go near drama. And then one day by other Anna, you will take the 2 things to the same thing. In a length can 3,000, in a length can 1,000. Then we go for the 3,000 just to show class. All greediness, you know. So, Kiko, yeah, my chief, but what is the plan? Nke a na-ekwu nke a bụkwa not food. Other things, ije n'ahịa mmadụ gote expensive 10 naira, ọ naghị akụ 18 naira, ọ bụrụ ịdọbụ ya. Ma maka na emere nke a play. Fuel a na-ele ndị ego ole ka eji amanufacture fuel 1 liter. Ego ole ka a na-ele ya na ndị cost fuel dị na ọnwa mgbe ede nọ is something naira. Yes, a na-ele 1,000 naira. So ya nụwa niile Nigeria aghasaghị. Ọ bụ ọsọ nyewa na-ele ndị anụwa niile na-ezu all of them dey cheating. I don't think buying and trade, buying and selling. What depends on what business? What percent can money to your car earlier? Here they try can you learn them what I can? They're going to kind a lesson. At the cost of sales, our inside here. I have a modern company, ideas. So I think the guy I'm anything. The mistake happened, going up in a level here. I feel baby, I feel about a little night, so about a little person. I don't think the mother will do. But one thing is not helping the farmers because any person in the farmer you go for 400 and something thousand. All right, Dalo, so Dalo. So you na akọwata bụ that na double the price of products if ọ bụla ị na-ele abụrụ the problem. In fact, isi ego mecha abụrụ gịnị profits na ọ bụrụ issue. All right, hello. Good evening. Kime? No, Ganir. Oh, yeah, is in a Bodalo. Dalo. So, mother is in a mother and a business. What is the woman and neighbor in the money in wine on them? It's easy to buy a good break. They might go much of the you or you must you cheap price. Open other give me cheap was or not a force to give that to him. If they buy the cheaper, you go. Yeah, one at show, yeah. Oh, or Dalo so. Daalụ. Unu echezozie na mmadụ ga-abụ the scapegoat. Ihe unu amara bụ na ọ bụrụgodu na VDM apụtara kwuo ihe okwu kịta. Na VDM just pụta nnọọ ọkpọghọ mmadụ afa wee mee the same. Unu echezozie na social media ka anyị nọ mmadụ ka ya apụtakwa kwu ya. Ịghọtago? My problem abụrụ onye kwu ya ma ife jikọrọ fana abụ mana ihe na-ekwu bụ that na otu anyị realize go na double the price ka a na-elesi anyị ife. Kedu ife a ga-eme ya bụ ife? Maka na chọpụta that na ego ikara iji wee ego ihe na-abụ na ijizie ya bụ ego go ofu ihe ifrozi na obi ama ndị gị mma o amarọkwa maka ndị ọzọ mana obi ama ndị m mma na ọ bụ na ọmụ ịghọtago so onye ka m ji eweta wee sị ka anyị malụ ya bụ ife ọ ife o kwesịrị ebe ka ọ na ọ bụrụ ihe o kwesịrị ebe because the truth bụ na ndị a na-abụ nọ na social media anyị niile nọ na be anyị wee fụ ife na-aga otu akịkali square na obe gị pụtakwa ifu na onye a ga-asịkwa hey nekwa onye nke akakwa mma onye nke akakwa mma ka ihe onye a na-eme onye ọzọ karị pụtakwa kwu ya onye bụ the thing onye ọzọ karị pụtakwa kwu ya
mana ihe onye a ji wee kwuezie ya kpọwazie mmadụ afa bụ ezoghị ezo. Onye ọbụla amago na Blord pụtara si that na-enwe gịnị cloned iPhone 17 Pro Max na ị ga-enweta nwa ya n'aka ya 450. Onye nke nọ na China wee sizie ya ichezụzie na nọ na China na ife abụkwa 280,000 refurbished na ị ga-enweta ya n'aka m 280. So ọ bụgo gịnị fight for the fittest. Na ọ bụgodu na onye nke akpọghị ibi afa, mmadụ ga-apụtara ịkpọ ndị afa, mana ife bụ okwu anyị bụ na otu abụ anyị nwa na-epetronize ndị a. True ihe vidiyo mere adịrọ mma ba ịkpụ ya afa, but ihe makwa bụ na onye ọzọ kakwara ịkpụ ya afa na ọ bụgodu na ọ bụrụ onye anwa kpọrọ ya afa. But the issue bụzi na ife ọnwọlị ka otu afịa dị, otu o kwesịrị ịdị, ihe o kwesịrị ịbụ ịdọbụ the price. Nya ife igolo afịa ka ị na-elekwa ya bụ afịa. Nya ife igolo afịa afụ ka ị na-ele is as good as na ijele afịa nweta gain mmaji pụrụ mmaji. Alright, so anyị aga obere musical break nnachieta azụ ka anyị bidokwa ebe anyị kwụsị. Cheta na line ị ga-eji enweta anyị bụ 0706 048 5853 or 0915 570 8347. Chetakwa na nọ live na YouTube. Ije na YouTube anyị vote ODENIGBO. I just to know banye ebe a search space gị tinye vote ODENIGBO. Ọ ga-ebuba gị no direct to us. I click ebe ahụ ring na-acha red. Isonye anyị live. Cheta ka ị subscribe. Cheta ka ị engage. Chetakwa ka ị nọnye like. Ifu ka ị si eme na studio. Ndewo. Ka mkpọrọ na ife ọma maka na ife ọma adịghị agwụ agwụ. Echi ne iPhone 18 ka ya pụta. Ndị iPhone emechebere anyị ịwa. iPhone 18 ka ya pụta, a ga-ya ejikwe maybe iPhone 11 ma 12 wee clonezie ya. Drama ebidokwa ebe ọ kwụsị. Ndewo, aga n'ebe ọbụla nna anachieta azụ. Oh, are you cold? Are you cold? I'm very cold.
Anachetego mazụ na Volt 104.3 FM. Cheta na kita bụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo. Ebe a ka anyị wụsa nnọọ na-akpanya bụ nkata na-apịlị ya nnọọ dịka otu o si gbasara ịmago n'ife gbasara anyị. Maka na agwa m n'otu ọbụla o so emetụtakwa n'ala anyị ka m ga-esi wee bịa wee buru ya ebe a ka m mara ife ilo ka m mara uche gị maka na uche onye adị njọ. Ịma na otu anụ ụwa dị kịta anụ anyị kwesịrị na ịmaga na anyị na-amụtakwa one or two things. First of all, ịmụta ka esi mind your business. Secondly, ịmụta onye na-achọ ịghọle gị na onye na-achọ ịlafu gị na onye na-achọ igosi gị ụzọ onye na-achọ izi gị ụzọ. Ịghọtago? So otu ọbụla o si na dị adị sure na before anyị emechie n'ụbọchị nke taa na ịmụtala ofu ihe ma ọ ịbụa ọ dị very very important na ịmụtala ofu ihe ma ọ ịbụa. Mana ihe nnotisi na be anyị bụ na ndị mmadụ adịghị alike ndị na-emelu ife ọma. Ọ ihe nnotisi anyị adịghị alike ndị na-emele anyị ife ọma. And before something emego adọ mmadụ ga-afọlụ victim, mmadụ ga-abụ scapegoat, ọ mmadụ ka a ga-eji wee set na example ndị ọzọ wee mụta then emesajizie nwayọ ịghọtago. So na ọgwụ amazikwa onye bụ scapegoat na onye abụrụ nwere onye mkpọrọ afọ mana ife mma bụ gịnị na anyị ga na-amụta one or two things. Onye ka anyị ji eweta ya n'Odenigbo ebe ndị okenye nọ ka ha tinye ọnụ na ya bụ okwu ndị ka anyị malụ. Anyị mabụkwa na anyị ka na-aligote mana anyị aligotego mana o nwere one or two things anyị amarọ anyị na-amụta ya. Mana anyị mana one thing weta mmụta wee imepe your mind, imepe obi gị ikwete na ihe amụta ma ọ na ihe ha amụta but the choice is left for you ma gwacha ndị sụrụ oyibo ọ gị ka ọ dịrị. So otu ọbụla o si na dị cheta na ị ga-ejoin nwe m na 0706 0485853 ma ị kpọọ na 0915 570 8347 0706 048 5853 ma ọ kpọọ na 0915 570 8347. Anọkwa m na YouTube, anọ m live. Sonye anyị ịchọ isonye na studio, ịchọ isonye na live nke ọbụla sọ gị. Hello. Ke ka ime? Mgbede ọma ka afa gị na ebe isi akpọ m? Izuchukwu nnọọ. Gaa n'iru. Almost 4.something million. Can you let you go to 4 million and 400,000 for 50 on over 4%? I'm going to get about the organizer. Open no problem. I am an apocata. After all, you go in there. In my legal number, I go to iPhone 17 Pro Max for in my legal number. In my legal to what? Just make it up to 150,000 naira. You like to go to May. It's up ime dash, me dash. So far for years, how many years? What we go cut away this matter of the roof before that. Oh, you have money, or they know for now, but you don't know. Oh, you fear. When you bear the other time. You got to go there. Just go there and see like this now. Oh, but that is the thing I Oh, no, Odenigbo. Daalụ sọ. Because actually, you attack a market. Also, normally, okay, make a Nigeria, then Miami, probably also one is and I corner.
nwoke mmadụ na-eji aga n'ihu na-eji akọ ya ọdị m ala iji okwu ahụ because echefugere m ya sị ka m gbagodi nọmba mama na nwoke You were the lucky way with time. Daalụ sọ. Daalụ o. Okay. No, so. Oh, no PVC. PVC onye nke anyị daalụ. Iwe na-ewe PVC ọ sị na ụdị ya na ọ dị alike ya. Not just were nnọọ blue ya wee spoil ya rego onye ọzọ. Ọ dị alike ụdị ife a. Ọ dị alike ya. Kpachalụ na anya unu. Hello. Good evening. Ị apụtawa ebe ị nọ ma ị gbatịnata redio gị? Apụtago m. Nnọọ. Biko obi adịrọ m mma cha. Jigodu nwayọọ. Kedu afa gị na ebe isi akpọ m? Afa m bụ Charles, ana m akpọ from Ugwuaji. Charles Butuwe. Ihe BDM mere atọrọ adịrọ mma, ọ dị very very wrong. Okay. Yeah, business ka pilot na-eme. BDM na onwe bụ na activist according to your body onwe. And ịmara mmadụ na-agba n'ọgwụ, some go issue already. Do you understand? So, o kwesịrị ije drag wa pilot na that okwu na video ya. Ọ bụ na ọ chọrọ advertise his own business. Kwesịrị na mma na business, family business ka ọ chọrọ ime that because nwanne ya nwaanyị ka ọ chọrọ iji wee mepe that business. O kwesịrị just advertise ya his own. Onye ego na ka ọ chọrọ ile his own product. Ọ bụrụ ibe drag wa pilot na the video. Ọ bụrụ onwe ị na-ese ha na-abụ ha ga-adozie ya abụrụ ife anyị kwesịrị na-ekwu na ọ bụrụ ife anụ bụ ihe na-abụda this country now anyị na-ekwukwu maka protest October 20th and bene distract anyị na-akụ maka ya lewe na ọ chọrọ ile daalụ bilod bute nke ya lewe na ọ chọrọ ile business phone lewe na ị chọrọ ile ọ business ka a na-eme because onye ọbịa na-echiche ibu maka ịhụ na onwe na studio Mụ na-echit dị ana m echit dị on you sef ị na-akọ. So that is it. The question is billion, half a billion and the for defamation go. Half a billion go them get. Oh, and again, didn't I get go that iPhone? I block people in the all these people they go that iPhone. So yeah, it has literally go iPhone. We go see now. Go actually go iPhone. The man he block people. So when the pop people can cheat or they cheat the pop because the pop people are to the gun. So not to go iPhone. You understand? Can I go one year? So yeah, that drag the billion down on a cheating deal. But when you're cheating deal, after going and the billion women were class. Can you not want the Igbo n'iya? Or Sunday Igbo na-egi afia dị? Somebody could go sit down and the Igbo na-echi they want to go one, no one to go one. Only the Igbo na go one. But I go business they billion the business and also the Igbo going to patronize them. If okay. So I laugh here. The BDM laughing here. You understand? You know, we're going to create one activist. Or activist, or you're below Guinea, you see now. Everyone they come October 28th. If I don't have like below, not a little. Okay, I have my own thing. Daalụ sọ. Daalụ ọkụ si asị na drag below. Do they chetozi ya na October 20th dịkwa below bufutekwe na a na-eklonu iPhone eklonu wee bịa distract. Na amarakwa ọ nke ahụ abụrụ distraction. Anyị na-ekwu okwu nke a na-ekwu okwu nta onye nke a na-ekwu okwu Imo. Onye nke kọlụ gbaga agbaga onye nke a kọlụ gbada agbada but cheta na ihe anyị na-akpa maka otu o si metụta anyị because the truth is that no we go one small boy somewhere now na hustle na pass okay no you go phone na 450 no you go ya 450 and according to be Lord ihe okwukwe bụ no ka o nyere ndị mmadụ aka ebe ọ bụ because the truth is that na ndị mmadụ ka ọ chinyere aka ọ ya bụ eziokwu ebe ọ bụ na ịma mmenwe afford 4 million ị kwesịrị imenwe afford 4.5 450,000 vidiyo wee bịazie wee sizie gịnị hapụ nke 450 ya na nyewa ga-eme nwunye ya 280,000 small money just no imechi ya emepe like this ichinye ya dị ego the phone ala ndị gị n'aka so onye ọbụla na-enyere mmadụ aka na according to their own level level onye ọbụla nọ ka onye ọbụla na-achinyere onye ọbụla aka so depends the level nke nọ na ya mana dịka m si ekwu ana m ekwu dịka o so emetụta mụ na gị ifili na otu anụ ọ na-abụ
anyị discover go na phone a bụ 280,000 ekwe ọnụ mana mmadụ buti ya lee ya 450,000 which is just double ịmago n'isi ego ya ka o tinyekwa wee na-ele as gain oyi o kwesị ọ dị mma. Hello. Good evening. Ka ime? Ka afa gị na ebe isi akpọ m? Akụnna nnọọ. Gaa n'iru. Daalụ. Ọ na-achọ ịgwa ọsọ na oke ọchịchọ bụ greediness. No greed ka a na-akpịa. Okay, so na ọga anyị bụ ile ọdị na-eme gịnị? Na-eme ife a na-akpọ greediness maka na ịmagono dịka ụdị ego ọ manyere n'ego ụdị ego ọ manyere n'ife ọ na ngwa afịa na ife ọ na-ele na ọ dị too much. 07060485853. Hello. Good evening. Ka ime? Chinwokwu nnọọ. Okay. Daalụ sọ. Ị nidere ịjụ ajụ ọsọ na ọtụgo nke ya so o wegokwa iwe tụọ nchọzikwa igo mana one thing mma with afịa bụ na ọsọkwa gị tinye afịa gị 1 billion ndị ga-ego ya egokwu ya ọnya one thing with market. Ndị ya azụ afịa ya azụ ya bụ afịa zụọ ya mma no matter ife a na-akọ now ọnya bụ one thing. So but ịmago ka Nigeria dị a na-awa okwu pụta like this ịmago na itinye ọnụ ka anyị malụ ka anyị ga-esinyelu ndị anya ka ọ dị very important. Hello. Good evening. Ka ime? Oge. Ogene. No. Gaa n'iru. Mosquito coil a na-ele 100 naira. Oh yeah. Daalụ sọ. Daalụ. I like him because we relate here to something imago anyị niile ga-relate mutu otu o si wee dị na street ya because ịma na anyị just kwuo nke a maka na nke a bụ ife na-aga viral ghọtago nke ahụ nke anyị fụrụ anya ọka enwere ike mkpọ mama Nneka nọ na street m na ma mmadụ obi na ụnụ ama nghọtasị ya ọ unu eche nọ just nọ na-asị
mosquito coil maka na ọsọ gị na-eli ya na street 100 naira decide ya ka ile ya 250 ọ dịkwa mma asị gị na ọ dịrọ ma ọ dị mma ndị ga-egi ya egi ya ahịa ka ya nọ ọ dị mma ndị ga-egokwa gị ya surely ga-ego gị ya otu ọbụla ọ sọkwa itegoro ya 500 maka na ọ dị mkpa onwe ndị bụ na mosquito taa ha na-arụ like this ma ha anụ ya ha ma nlahụla abalị so ha ga-egi ya ma ya bụ na ha larụrụ nnọọ ụla mana ọ dị mma. Hello, mgbede ọma ka eke ime anyị dị mma ọrụ dị mma. Eze nnọọ fortunately sọsọ ya bụ ife tụrụ nke a chọrọ iklon eklon because ịma na ihe anyị ekwube bụ na otu ọ na-eli 450 ndị na-elekwa ele ya abịakwa bịagoro ya n'aka tinyeze ihe dịka 600,000 ọkwa ịma anyị ekwubekwa maka ndị wholesale so mana for now onye nwa bụ ihe bụ the first person tụrụ ya na Nigeria for now. Buying and selling, or whatever ATM to them, you can have only go ahead by fire by force. Yes, okay. Other parameters, you got other parameters, as an area book, normal as an area, other parameters, you got other parameters when they happen. So, for one year, and by force, and they like it, and then I did all your fun and area according to them, I used to buy a gas man. They managed not by the bread, so it's 1,009. The man went there in 2002. Went there in 2004. Had to come for your 1 day, so I gave him a trade over 1,009. Go and there, all go for country. I'm a regular and I'm going to shop where I am. I think keep what food up we had every time. Do right there. If I know in the report, we get the bag in a day, or make it up for that way. So all open as example, get an uncle for 200 naira. Don't go with 250 when they might body get them one. Look up a dollar in a day. No chat, now way order. You go there, my end of the day. Don't get them. Catch your ear, I think you'll let you not get where they are going to go to 1 week over here. They can't get it anywhere and I can't get it. I get it for that now. I hit you all one night and I got it. Often I get Madame House. What that position? Position. Put away then I got it. And put I did it, I think that you one night. You do that. Upon I hear Mana, who you ought to go in there and put the guitar, like one more way in there and put the Emana. We can pull out a motor, put down and I got 4 million naira. Or talk on a ready motor, 7 million or 6.5. We shall not, and you will look on it in the boat. So you that you get a check. Because okay, Dalo so. Dalo. All right, 0706 048 5853 more 0915 570 8347. Una go n'ihe okwu na gịnị mere na afịa phone abụrụ afịa a na-ele everyday. Now ka anyị chetakwa na ihe abụrụ maka phone ka anyị na-ekwu ọ bụrụ sọsọ maka phone ka anyị na-ekwukwa maka ya o nwere ndị na-ele matras oke matras abụrụkwa everyday. Even ife nni vegetable anyị nọ na rainy season mana ije n'afịa na ọ ga-afịa arifu vegetable a na-ele 100 naira. Meanwhile vegetable ihe anyị na-akọ n'azụ compound anyị ije na onwe ebe ị ga-eje na ọ karịa mana ịma mfụ mana ịma na ana m ekwu esi na ndị m ata ha ụta maka na ego ahụ ndị na-ele vegetable ego nke ha ejekwejegote ọgbọnọ ma ọkrọ ha eji wee si nri n'ụlọ mana ihe m na-ajụzi bụ too much gain mgbe ọ ya adịzi times 2 because gain now times 2 isi ego bụzi profit times 2 ka anyị na-ekwu maka ya. Kpọọ m na 0706 048 5853 ma kpọọ na 0915 570 8347 dịka otu anyị si aga n'iru dịka ihe anyị na-ekwu kịta anụ ihe na-ajụ kịta anụ a bụ ihe a na ọ dị mma. O nwere ofu onye bụ na yes o mebiri okwu ba ịkpọ mmadụ afọ ọ kara ije ọsọ na ọbatara onwe ya na social media sị na ọ na-elekwa fonu a ego now ịmago market because video m abụrụ a businessman anyị niile mana o nwere ebe o nwere shop o nwere afịa ọ na-ele
o nwere ihe gbasara ya na buying and selling. Ihe ọ na-ekwu bụ ihe anyị ji wee mara ya bụ onwe ihe na-adịghị aga ọfụma dịka otu o si wee fụ nke a efidi m n'ọfọ ya mana ịmaga ọ bịa personalize ya maka na bilod kọrọ ya ọnụ ịmana ụmụaka ọka anụ a na-akọkọ ha ọ bụ na ha akọbeghị ọnụ ịma na ha ebidobeghị for the day ọ kọrọ ya ọnụ and ọ kọrọ wit nne ya nne mụrụ ya onweghị ihe gbasara nani ya just nọ na nani ya ịmago normal ịmago normal thing ọ na-emekwa o and ọkwa for good cause ka o ji wee na-eme ya the next thing ịnụzi bụ gịnị ọ kọọ ya kọnyelu nne ya n'ime ya nwa mmadụ wee gbaa akpị wee chere ya ihe na-atọ m ọchị bụ ihe a bụ ihe mee na 2024 and 2025 is almost coming to an end. Ihe eche na mmadụ echezogo ya bụ ụdị ihe ahụ a wee na-eche ọmara na ọ na-eche ya n'isi mmiri wee ruo ebe a wee jee ya kacha wee jos nọ ịmago o kwuru na vidiyo si ya yes na ọ na-ebu ihe n'obi kama na ọ na-eche the right time oge eji wee mee gịnị oge eji wee mee ga attack mana nke ahụ abụrụ ife nji wee bịa ife nji wee bịa bụ dịka ife gbasalụ buying and selling gain dị ọ dị too much and anyị achọrọ m ka anyị bịa mewe ife ndị Igbo ma ọ not because ọ bụrụ ọsọ ndị Igbo na-ego ya bụ nwanne anyị nwoke afịa ọ nwanne anyị nwoke ka ọ ba nọ ya ka anyị ji wee buru ya wee bịa a lot of people si na na-afịa na ife o mere dị mma na o nwere ihe ọjọọ o mee ụfọdụ na-asị mba na ife o mere adịrọ mma na gịnị mee na gain dị too much even moto in fact ihe a mekwuzidi sef eje bupụtakwuzie moto ọ na-ele a na-ele 17 ma shipping ma 17 million up to ole 33 ifrọkwa na the same double the price ọ bụrụ so na phone ka ọ na-eme ya ọ bụrụ so na phone so a lot of reasons why ịmago ya bụ ife ji wee bụrụ ife na-ewuzi kịta na Nigeria ọ bụrụ sọsọ maka mụọ ọ bụrụkwa sọ maka gị ọ maka ụmụ nwanne anyị bụ na ọha anwa bụ ife na-ego n'ihe ndị a and a lot of us bụ gịnị ndị enwenwuli ike inweta nwa ya from obodo oyibo direct because normally ije obodo oyibo ọ dị cheaper ebe ahụ ọ dị cheaper there so anyị batazie na Nigeria o mee gịnị ọ dị high asị na shipping asị shipping mana ihe na-ekwu na ya bụ shipping ma wee bielu ma nta n'imo ọ warranty ịbụ dọbụ ịmago ịbụkwa isi ego bụ the gain ọ warranty ya. Hello. Good evening. No, gaa n'iru. So ya nwa onwe ọ chọrọ ịkọ na bezon na ka ya kọrọ onye nke ahụ nje ahịa na nọnọrọ ere ọfụma ere like no graded one ka ọ na-ele still ọ na-ere ya n'ọnụ direct ịghọta so the thing wute m na ekwuzi n'okwu a na ihe mapụ na demand na-atụ from outside concept direct tier leader ka ọ na-ere direct tier leader ịghọta so ọ bụrụ onye like check ebe ọzọ ọ biznes ebe ọ bụ onye nwanyere ego jigide anyị ọ na-akọ ọrụ ụka onwe ka onye nwanyere ego jigide anyị ka ndị ọzọ na-atụ ahịa ọzọ ya nwa na-ere gị wọtọpụ nke ahụ ndị nwanụ iPhone 17 Pro Max mana ndị nke na-erefu fọmụla ọtagogo ọzọ ya nwa na-eship ya dị ibe Nigeria arapụ ya ụmụ ya ga na-akọ dịka anyị ọ bụ na ọrụ ihe na ụmụ onye ga-ejekwu ya ebe bụ gị na-enwe ushu ezigbo trọtishu nyere ya tinye anya na nyere ego ji eme biznes so marapụ ụgwọ ahụ. Okay, daalụ sọ ekesịsị ka anyị rapụ ya bụ nsogbu adịrọ ụbọchị na-abịazikwa na njedebe oge na-emezikwa rapụ omini na taịm mụ na fa abịa na njedebe mana dịka otu o si wee dị bikonu o nwere ife anyị ga-eme ka anyị nyere onwe anyị aka ka anyị na-emekwa ọ dịkwa mma. Hello.
Ka ime. Ka afa gị na ebe isi akpọ m. Ka afa gị? Ifechukwu nnọọ. Gaa n'ihu. I want to appreciate you for the work. Daalụ. Ihe gbasatara Lord and the way that I will not be so that I'm not trying to judge you. So we could say that too much again. I don't man, I think a change going on. Flight ticket to China is the neighborhood of 2.5 to 3 million. You know? Excluding other miscellaneous. So when we had too much came, and the guy was very open. So that now go going to 4.5 million. I'm okay with that. I go going to 4.5 million. When I didn't get 450,000. You know, or 450 or thereabouts. So then I think that now. Very that man, here how his area. He has a little less to nothing idea about business. He's not a businessman. Yeah, or maybe you just because of the data. Maybe you know, you have to perspective over everything where whenever they plate of food 2,000, whenever they the same food 10,000, whenever they food the same food 15,000. You know? And every businessman will grace. Oh, yeah, I wanted to go to see yes now. No, maybe got me the person. So let me drop here so that I can that person. But it's not about greed. It's not being greedy. Every that man in a lodge in China, every that guy in a lodge. So their logistics is different. And it doesn't owe anybody an explanation. All right. Daalụ so. Thank you so much. Oh, daalụ. Daalụ. And of course, Ifechukwu ga-abụla my last caller for today maka na ụbọchị time adịrọzi oge na-emezi kwarapụ. Onye nwere ike ikwu. M ekwunu something. Ihe anyị nọ na ya bụ na inyere onwe anyị aka. Ọ bụkwa na double the price of the money dịkwa mma o for afia ọ na-ebute. Ọ dịkwa okay. Mana ọ bụ na ọ dịrọ mma, ọ wee bụrụ a means of iri anyị. Because ihe metụta one metụtara all. Ife metụtara metụtara gị, ọ dịrọkwa mma. Ọsọkwa ya ụdị business ọsọkwa ya na-eme. Ụdị shipping ọsọkwa o mechacha nya bụ shipping o wee maa na gain otinye na ọnya dịrị ya mma. Nsogbu adịrọ. Mana ọ bụ na a means iji wee ri ka e wee fọju akpa mfọmfọju, ọ dịrọkwa mma. Ọ gwụcha ka ọ ya ha m n'ọnụ. Masị unu ka echi na-eburu ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM n'oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo. Cheta na mụnwa nabụ Aunty Chinazọ na-anọ ebe a na ọkụkwa na alụ 4 anyị agbalụ nya bụ egwu wee gagide wee ruo 6 o'clock. So ka echi niile bụrụ ụbọchị ahụ. Ndewonu. Onye mara asụ sụọ n'ikwe, onye amaghị asụ sụọ n'anị. Olile ama ebu na-eji ibi ụgwọ. Agbacha ọsọ agụọ mile, agbacha egwu ọ na-anụ ukwu. Saa n'anya ka hapụ ebe na ị nọ na-akụ mmiri nya bụ ụfụfụ a wee baa gị anya. Ọ ma ndịkwa mma. Ndewo.